Nwaologbo si n'elu osisi wee daa n'ala. Ọ na-eti anwụọ m. O mee ka ọ na-agagharị ka o bilite. O wee dabanye n'ime olulu dị n'akụkụ ebe ahụ. Ọ gbanwee akwa ya na-eti anwụọ m nke bụ ọnwụ. Ọ bụrụkwa na ochie dibịa kpacha anya n'ebe ọ na-achọ ihe dị n'elu, ọ ga-adanyekwa n'olulu nke dị n'ala. Mgbe ahụ ọ bụrụzie mmadụ isi na mmanụ wee danyezie n'ọkụ. Ntị adịkwa. Enwere nnọọ akụkọ nnụnụ wee tie si ụdị emenwele. Chere ka m kọọrọ gị ya. Jennifer ka otu nwoke chatịrị na Facebook. Ha abụọ amalite kpawa akụkọ ha na-adị omimi. Nwoke ajụọ Jennifer ma orikokwa nri. Jennifer sị ya mba na ego adịghị. Nwoke asị ya peste aza. Jennifer sendere akaụntụ nọmba ya. Nwoke sendere ya 1.5 million naira. Jennifer ekele nwoke a maka onwe bụ onye mere ya etu a. O save akara ekwentị nwoke a dee ya my helper. Ka ya na nwoke a na-akpa na-aga n'ihu, nwoke enwe mmasị n'ebe ọ nọ. Si anya ma akwụkwọ na-agagbakọta obodo oyibo maka na ọ bụ obodo oyibo ka nwoke a nọ. Jennifer eme akwụkwọ. Etu a ka Jennifer si wee si n'obodo a wee gaa obodo oyibo. Tupu ọ gawa ọ gbara ụmụnne ya si anya kpacharakwa anya. Jennifer sị na onwe ihe n'ebe ahụ na nwoke chọrọ inyere ya aka na ikekwa na ọ chọrọ ịlụ ya alụ. O wee kwado gaa obodo oyibo. Ọhụ nwoke nye na nwoke akpa. Nwoke mara mma nwoke ka ha na-ebi na-agazi. Jennifer na-atụ anya na nwoke ga-emetụ ya aka mana ọ bụ naanị ọnụ ka nwoke a na-esusu ya. Emekọtara nwoke asị Jennifer ha ga-aga ụlọ ọgwụ na ya chọrọ ịlụ ya alụ. Na ihe o ji aga ụlọ ọgwụ bụ ile ma o jikwa ahụ ma o nwere arịrịa ọ na-arịa ma akpa nwaanyị ọ dịkwa mma ma ọ ga-enwe nsogbu n'ọmụmụ. Jennifer ekwere. Nwoke akpọrọ ya gaa ụlọ ọgwụ. Dọkịta bịa lee Jennifer ahụ si na Jennifer dị mma. Ka ha si n'ụlọ ọgwụ pụta n'obi aṅụrị, Jennifer nye mmadụ ekwentị ya si anya senye na nwoke ahụ foto. Onye ahụ esecha ha foto ha ewere laa. Ka Jennifer ruru n'ụlọ, o were foto nye na nwoke ahụ wee ziga ya na Facebook. Dee ya my destiny helper. Nwoke agacha n'ebe ọ gara bata. Ọ gwa Jennifer na ọ hụrụ foto send na Facebook na ya bụ foto mara mma mana ya deletie ya. Jennifer jụọ ya gịnị mere. Nwoke ahụ sị na ya ha na-enwe mmasị iziga foto ya na Facebook. Jennifer ekwesị na ya ga-edelete ya. Ka Jennifer bara Facebook delete ya bụ foto, o chekie kọmentị dị mmadụ na foto ahụ. Ọ hụ otu kọmentị mmadụ dere. Ihe onye ahụ dere bụ na London you dey o, shine your eyes. Kọmentị erie Jennifer ọnụ. Onye dere ihe ahụ bụ nwaanyị. Jennifer wee gaa chatị anya jụọ ya ihe ọ na-akọwa. Nwaanyị ahụ agwa Jennifer na onweghị onye ọ na-amaghị nwoke a na London. Na mgbe ya ahụ pichọ ya na nwoke anya mana ọ na London ka ọ nọ. Na ihe eji mara nwoke a bụ ire akụrụ ụmụ nwaanyị na ire akpa nwa ha. Na onweghị ihe ọzọ ọ na-arụ n'obodo ahụ. Mana ọ bụrụ na ya chọọ ya ga-enyere ya aka. Jennifer sị ya biko nyere m aka. Ọ sị Jennifer ọ ga-esi n'ụlọ nwoke ahụ pụta bịa na be ya. Na ọ bụ etu a ka ọ ga-esi wee ga-enyere ya aka. Otu ụbọchị nwoke ahụ akwado n'epụ nwa. Jennifer kwadoro si n'ụlọ ya pụọ gbakwuru nwaanyị ahụ na be ya. Ka ọ lakwuru nwaanyị a na be ya, o zigara nwoke ahụ ozi si ya na ya anụchara ihe niile ọ na-eme, etu o sere akpa nwa ụmụ nwaanyị, o sere kidney ha, na ya esi na be ya pụọ na ọ gaghị ahụzi ya ọzọ. Ka o dechara ozi ahụ oziga ya blọkụ nwoke a. Ka ya na nke nwaanyị a bi, Jennifer wee chọpụtara na nwaanyị a bụ nwaanyị na-edina nwaanyị ibe ya. Jennifer amaghị ihe ọ ga-eme. Etu a ka o si wee kwere. Ha abụọ amalite menwe ya. Ka ha bi na-aga n'ihu, nwaanyị wee gwa ya na kidney na akpa nwa ụmụ nwaanyị dị ọnụ n'obodo a. Na ọrụ enye were abara onwe ya uru na ya ere nke ya. Ọ kpọrọ Jennifer aha akatakwa ego. Jennifer kwere na ọ ga-ere nke ya. Nwaanyị asị na ọ ga-akpọga ya n'ụlọ ọgwụ na-emete ya ofụma. Garuo n'ụlọ ọgwụ ahụ, ele ya ahụ ozuo oke. Ewepụta kidney ya, wepụta akpa nwa ya, na-achọzi ebe a ga-akwụnye ụgwọ. Ọ bụ na Jennifer enweghị dọla akaụntụ. Nke nwaanyị ahụ ewere dọla akaụntụ ya napụta ya bụ ego. Ka e mesịrị ya ha ewere laa. O ruo otu abalị, Jennifer ekulite ọhụ izi ya bụ nwa agbọghọbịa. Chọọ ya na palọ ọhụghị ya. Ọtụtụ ekwentị ya ka ọ kpọọ ya mara ebe ọ nọ. Ọnwụ text message onye ahụ sendịrị ya si ya na ya pụọ na n'obodo a. Na ya marazi ihe ọ ga-eme onwe ya. Ọ gaghị ahụzi ya ọzọ. Jennifer na-agbalị ka ọ kpọọ ya mana ya bụ ekwentị anaghị agazi aga. Ọtọ na-ehusisi anya mmiri, o wee ga-agbapụ nwoke nke izizi ahụ. Kpọọ akara ekwentị ya, ọ bụrụ na ọ blọkụghị ya mana ọ kpọcha anya ọ gaghị aza ya bụ ekwentị. O sendịra text message ọ zaghị, o wee kwadoro gawa n'ụlọ ya. Garuzie n'ụlọ ya, ọ bụ na nwoke ahụ esi n'ebe ahụ pụọ. Ọ gwa n'ebe ya na ya bikọtara maka na ọ ma nwoke ahụ. Ọ sị ya na o si n'ebe ahụ kwapụ mana ya ga-akpọ ya ọ dịkwa na mma. Jennifer wee kọwara anya ụwa ya niile. Nwoke emetara ya ebere wee kpọọ nwoke ahụ n'ekwentị kọchara ihe niile Jennifer gwara ya. Nwoke ahụ agwa n'ebo ya na ya hụrụ Jennifer n'anya na ebubo eboro ya nya ha amaghị anya ya na o mere ya ihe ọma were ihe ọjọọ kwụọ ya ụgwọ na ya agbaghara na ya kama ya ga-akpọchighata ya azụ n'ụlọ ya ọzọ. N'ihe ya nwere ike imedoro ya bụ izigara ya ego ka o were si obodo ahụ lachi ya n'obodo osi. Nwoke ahụ ezigara n'ebo ego n'ebe ahụ ewere ga ahụ nye Jennifer. Jennifer wee si obodo ahụ wee lọta obodo a. Ọ bụghịzi akpa nwa ka o nwere, otu akụrụ ya anụ nwa ya. Jennifer amaghị ma ọ bụ nwoke ahụ na nwaanyị ahụ tọkọrọ wee mee ihe a. Ọ maghị ma aka nwoke ọ dị ọcha, ọ maghị ma ọ bụ naanị nke nwaanyị mere ihe a. O wee bụrụzie mmadụ isi na mmanụ wee danyezie n'ọkụ. Gee m ntị, ede ahụ bere nwa ya nwerere ihe kpara ya aka maka na ihe anaghị eme na nkịtị. Ya ka o ji wee dị ma mmadụ ịmụ anya nwa akọ na uche maka na onye ọkọrọ n'uche ihe kọrọ ya nke ukwuu. Ị kwesịrị ịma anya egwuregwu na nke arọrọ arọ. A na-ejikwa onye nwa ihe azụ ahịa. Uru anaghị adịkwa n'ahịa mbe na mbe zụrụ. Onye iro na-awagharịkwa dịka ọdụm na-achọ onye ọ ga-elumi mana gị ekwekwana ka ọ bụrụ gị. Ntị adịkwa ya gazie.